Nsogbu, mbara nsogbu, nsogbu, ezigbo nsogbu, nsogbu, mbara nsogbu, mbara nsogbu. Hey. Aga free na kota si hini ni fa kota si. Nwute ge bi nwanne nwaanyị na ife ọma. Hey. Megi ife nga gbaga nwa bom Bosco ge megi ife. Enwe ife ọma gwa gị na mụ na na-eme. Ọkwa ngị wa bịa na-akpọ nkọtọ. Na-akọtọkwa ife anyị na-akọtọ. Ibu na nweta n'aka nwanne m ihe a gịnị ya na-eme mma pịarịkọ gị. Ile mene ma obi. Go gavalo no mundo. Let's go. Don't worry. Acomoda. You can have before nke ngweri sigo ka ọzọ. No, tupu yeru abanebo abaneto. On a resort. I told you if you handset and that. If you handset na wallet, I got the question. Nah, okay. Me asika izuwo oshi okuko. Oku handset ị na-ekwu ọ dị nke ọma nịcha na ike okwu. Nke a just share the other day. Boot all of them. Boy, first thing ka ije zuwo oshi okuko. Okuko atọtọ m kula ma yesterday. Okuko achepụta kwa. Chito okuko pechiche ya ka n'ụlọ leti. Boy. Oloye. Baba. It was nice. The best thing I know, you know they see that one. Come Monday. Tuesday. Why not Tuesday? Boy. Oh, come now. Why Tuesday? Boy, barely know the Wednesday. No, let me something. I'm inside there now. I'm being a good one set. Come on, everybody like Rocco. Our walker took our pastor. Our dibia. I cook. I am in my village. You're not time. I go Ojigo koko webia, Father we joya say, hello koko ge. Wani we wa Father say, Ijimo koko webia, Otoro wa woge, wa Ezigbo nsogbu, mbara nsogbu, ezigbo nsogbu, mbara nsogbu, ezigbo nsogbu. She's outside. Watch it. Get that. Hey. Ivara. Come the Lino. Ezigbo nsogbu, mbara nsogbu, ezigbo nsogbu. Nna ya onye cheta. Gịnị na-ebechakwa mbọ mo. Mecha mbeto. Nna ya amaghị m ihe na-eme ọkụkọ anyị o. Wada ndagịrị ka ọkụkọ anyị ji efu. Ọ wee egbe na-ebu amaha m. Ọwụ nkwọ na-ebu amaha m.
ọ wa pịa na-ebu amaha m debe etu a ọ bụ ihe na-eme ụmụ nwaanyị onwerigo mbọchị m batara igbu otu ọkọ were etiere m nri mbọchị m erikwezi ọfụ ntụ were ọkọ chi na ọ dọrọ kịta ọ na-efuchi ọmụ na-ebu ya ihe kwuru kịta unu nwe ezi nke dị cha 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 ji wee siri gị nri eziokwu nwe ezi ọkọ dị cha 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 isi na ọkụkọ niile dị n'ụlọ anọ nwezi nke fọnụ ọ dị mma ọ na-eme onye na-eme amaghị emeri ya na-agaba mma ịbọ mgbochi imi na na chọpụta ndị na-abịa eme ya ụbọchị nta ka a chọọ na were nchi mgbe ọbụla ọ na-eme ihe nke unu eme ọ na-awere ebikwa ebi mgbe ọbụla unu na-emere ọfụ ị na-elekwazi anya ị na-etinyezila anya mgbakwa nke m ka m na-achọ n'ịnọ adịghị makazi isi gị nke nne ị maka ada obodo oyibo ada m ejilachapịa m bịa kene ka nna anyị nene gị ka nne gị ebe ọ gị na-alafu nwa gị na-alafu nene ihe iyi chi ka nna ya nene ya ọfụma ka ihe mmene na-ebute ya dị ebe a ka ebe a nke ọwa akwa ya ka ọwụ ke nke nwere ufe a na-akpọ indomi eche nnọọ ya oriri ka na-enye nke iyi kwe mgbe nnukwu iyi bụ onye yizi aka omegebe ahụ ya abụghị mbe nnukwu ka a na-akpọ ya biko 2012 oge nke anyị aga ọ bụrụ ihe a na-eme oge aka nna anyị gị biko hapụ nwa ka o soro ibi ya megharị ahụ ọ ka mma na oyibo na-eyipụ gbara dị ọtọ mgbe m bịara ịnụ wee chọ aka ido etu aka ntị n'ụgwụ nna m nwa like ọkwa ihe ị na-eme ọmama ihe obodo oyibo ọ ga-adịte gị mma ụmụazị bịa ihe njikwa ekwu ihe abụ na o jebe etu afọ ya nkọta ọkọ fụ ya afọ ime eruo Elijet kwa m nkọtọ nkọ biko mba Elijet m nkọtọ nkọ in Jesus name amen m agbata gị ndị chief etu aka ya adụkpọta ndị chief ndị ji bụ n'ụkwụ ndị dị otu aka ha bịa ka ijebe ebe ị na-eje biko ya jee fọ aba ngwa jee bata dadị ngwa jee bata agwara gị n'oge na-alafu nwa ị na-alafu ya oge n'ikpeazụ ya nweta ihe m na-ekwu n'oge ebe ihe ga-eme ewu onye tụtụrụ dara lachacha ọtọwụgbụrụ wee na-eme ọ na-eyi mgbe nnukwu were apụ na be m nna anyị ị na-ekwu nnọkọ na ịmazi otu ndị mgbe ị bịa nụrụ m ọ dị ime ọnọ hot mini ka m na-eyi mgbe hot gịnị ahụ zuzuru ụkwụ ebe a jee wetara m nri ka ndị ihe ị ga-ekwu na agụụ na agụụ ọ bụla ezigbo nsogbu dị mbara nsogbu dị ezigbo nsogbu dị mbara nsogbu dị menu nke ahụ mere ya ọka ha ọ dị mgbe m nwụrụ ka m ga-ere I'm lawyer, sir. Good afternoon, sir. Oh, Mama. No. Thank you, lawyer. Onye lawyer. Mazi. Mazi o yashi kai wago. Kashi. Ya ndu isi. Na me ya me yenye. Mazi. Ye o oga gi nwanyi. Ogo nwanyi. Nwa m ọnụ na di. Mazi, ye wu nwanne nkọtọ nkọ. Ọ bụrụ ihe nwanne nkọtọ nkọ gịnị me? Mazi. If you want no cash. No cash nkọtọ nkọ. No cash. Mazi, if you want to na nkọtọ nkọ ha Abuja nkuzi 5 and 6. Mazi, inu na akpa nanu. Ọ na package aba. Package odi ya. Ekwuru m ekwu. Hey. Ọ na package aba. Agbara m nni ife ọmụ ya agba. Nke ọ na-eyi eke ihe a na-akpọ ya ọchọ ole gị na nkọtọ nkọ ga-akpata ya aka. Nkọtọ nkọ emetụ na nwa m aka. Very soon nwa ga ga-amụ ejima buru afọ kpọ ya na aka ji. ezigbo nsogbu dị mbara nsogbu dị ezigbo nsogbu dị mbara nsogbu dị ezigbo nsogbu dị Mama chugere nwude mama chere nwuyo mama ọ izu atụ inye mama Naijele itizikwa kondishọn tụta udo dịkwa nna anyị nwere asịrị m chọrọ ịgbala gị ugbu a onye na-izu osi ọkụkọ ọkụkọ m
na-asị ka ọkụkọ ya ọ bụ ibi ọyọlọyọ nke ahụ mere akpakwu ọ bụ ya na-ezi n'ọcha ọkụkọ gaa ahụ nene ọ bụ ya deme nwa m menye gị ihe dị mma mmekọta nweta ebe ike ọyọkọ nke a mere akpakwu nweta ya enweta biko maka na ọ dagide m n'elu ndaba n'ala dagide m n'elu ndabakwa n'ala biko kwa mma ngwa kabara mmesi ihe m ga-eme ọ ga-eso ebe ihe onye metara o buru ihe onye metara nsogbu dị nsogbu dị ezigbo nsogbu dị mbara nsogbu dị ezigbo nsogbu dị mbara nsogbu dị ezigbo nsogbu dị nke ahụ na-efu etuo m o nwere ihe dị ka m gwa na-amatago m n'ọ gị na-ezukọ ọkụkọ nwunye m na nke m ọkụkọ m niile ịbụ ọgụ ji ebu na-ezisi ọkụkọ wee na-ama abụba na-ebu anọrọ m ọkwa keke gwara m ihe amata m n'oge amaghị m tụta ese ọkọ gị dị o kọrọ ọkọ ga-afọ dị ya nna iziokwu ọ bụrụkwa nsị jụọ mma anyị aga m agwakwa ihe isi mana amaghị ka m esi ebe gwa gị ya oge nturu na ndị otu ya na ndị otu ya ha nọ jụọ ha ịna isi na-aja otu esi na-asa abalị chebefa ha ya abịa mụ onye ọrụ oyibo ka nna mụ na-arụ ọrụ oyibo amaghị m ntụ ọkọ ọha abụbọ ọkụkọ na-emeghị ya nna mba nnụ ihe bụ nna mụ na-arụ ọrụ oyibo ọ na-arụ ọrụ oyibo na-eri ego ngwa jebe aga m eme ihe ike mgbe m eme ihe a ga-eji ezi enu wee kpere akwụ nna biko mụna akpụkwana m chebe ha jecha ọ ya ka nchị ka njọ so keke ji mụnwa jekọ ọrụ hey keke mụ ka a bịa na-ezikọ ọkụkọ m nkịta m mụtacha ndị na-eme ihe onye metara oburu onye ka ndị gbara ụkwụ efe aja ana oke ntu na ndị otu ya nke ni etu aka onye si na-agaji ọkụkọ njanwụ nke ọzọ anya na-anata ụkwara n'ọnụ ọya na ọya agbụpụ nke ọzọ ebe ọ na mmanya dị ihe ọ ya na-emezi ka mmanya ọbụla ka ọ fụrụ mmanya akpaka ọ ya ahụkarịa akpaka mmanya kama ọ ya adọ n'ite ya dọrọ n'afọ ya ụfọdụ nkọtọ mgbe ọ hụrụ na ọ na-esiala nwa m bụ Ifeọma wee mebie ya ọ ya esogide nwaanyị ihe ọ na-bụ mgbọwa ebe ahụ ka nkọtọ ya na-achọ o nweghị ihe ọzọ ọ ihe onye metara o buru ezigbo nsogbu dị mbara nsogbu dị ezigbo nsogbu dị mbara nsogbu dị ife gị na nwunye nwanne nwoke na-ejedi ọmarịcha nwa tomato jos ahụ ife gị na ya na-ejedi ọ na ọ chọbe ka maka ife njekwu na nwunye nwanne nwoke a bụ dawaị nwunye nwanne nwoke a bụ dachi nwatakịrị dị ụtọ nwatakịrị bụ tomato jos ezuka na-agwa gị enyekwa m ụdị nne ya memechikwa anya enye m ụdị nne ya mmatọkọ ebe ya m ndị nne ya mmali nwoke nwa dị nwa nwara ajọ mma chere ka ife gị ya na-ejedi ọ nọnwụrụ gị se anwago m ọtụtụ oge oge ọbụla m na-achị ịnwa mana mago m etinye ife n'ife nwaanyị ọ nagide enye m chansị a ọgwụle gị ti ife n'ife iwu ife n'iwu ife mgbe iwunye ịwa agụ ọzụka na agwago ọ bụ na ọgwụle gị ife ntinye na ife ntinye we ọ bụ na ọgwụle ife ntinye iwunye ozugbo ọkwa na ezi enyi nwoke gị ebe ọbụla na-agwa gị chukwu na jajụọ chukwu na ama na nna ekwu eziokwu oke ito jajụọ chukwu ama m na ị na-ekwu n'eziokwu ịgwabeghị m ihe ga-enye
Hey! Bella sikitu. Okito, buchalo. Buchalo. Bucha. Let's go. Hey, Okito. One. Nah. Imeka pam. One way. Okay. To Jos. Okay. One way. Come Jos. Now somebody yagala boss. Okito. Ikusi go kudu. Okito. Anu. Okay, jebe. Come jebe. O gadero. Aku nazo. Hey. Makuro nazo kule nuku. Okito. Nsogbu. Mbada Nsogbu. Nsogbu. Hey. Oh Lord. So. Na if you Chineke audio kama na anyị ejisi ike na anwa maka na enwe ka si wee dobara na nna m aghọta na enwe ife na-aga on between mụ na nwunye ya. Hey isi akwụkwọ nsọ ọsị na ọ bụ akwụkwọ Maleki chapter 11 na ka m chọrọ n'isi mbido ka ọ nọ ka ọ dị na ngwụcha. Nna m gịnị eme nna m ana m eleba anya n'akwụkwọ nsọ onye akwụkwọ nsọ nọ ị na-enyoba anya eziokwu nna m efere na ngaji na fọk na kọp onye ga-asa ha nna m iwe ikwana go asị nke m lebasị anya ngazi ga n'ihe niile ndị ahụ ikwu onye nye gị ihe anyị na-edeba anya na ọ kpasịta anyị n'ụlọ ụka nyere m ọsị m ụtụtụ ọbụla na na-eleba anya n'ime ya na ọ ga na-eme ka ndụ m wee na-aga ị na-eleba anya n'akwụkwọ nsọ nna m ọ ihe a ka eji agụ akwụkwọ nsọ ka ekwe ka iru m dị ihe eji agụ akwụkwọ nsọ nna m kwu iwe wekwana gị biko o n'aka ngwa gị tupu m emechi anya m ugbu a mepe ya ime onye nata ihe adị nye ya onye ka ị nata pasịta m ga-eje n'ụlọ ya ka m ga-eje na be ya kịta ka m nye ya hụ tupu ị ga-aga abata asasịgo m ife ndị ahụ ihe niile ndị anyị chọrọ ka m emesigo m ya ana m apụghara m ga-eji wee nọrọ ji gwa m okwu na-eme ihe ọzọ tupu m apụ ugbu abata ọzọ were ọsọ na ije nna m kwa ihe m ga-eme kịta abụrụ m ya akwụkwọ Maleki chapụta 11 Ezigbo nsogbu dị. Mbada Nsogbu dị. Ezigbo nsogbu dị. ị mara daa n'iti ọwụ ma ya na-akpọ anụ mkpa mana ele otu maazị ele ahụ ya otirikpo otikpo onye akwụkwọ onye ọjọọ arị onye ọjọọ kwa onye aka bụ I'm telling you that man was such chuchu in his compound that is so unhealthy. Look at that man. That man about good. But also for cook I try hold some I hope even with my look I come here. Well, Nike now. Wait a minute. I got the other. I got now for how long understand. Half from where I will get a job. That's how we won't go on the other side. I think I get in here. I go say la talk. Don't give a Hey! On you shit. But I didn't get the cookie boy. Hey! Now, catchy. Okay, man. One Greek. You. All about all for birthdays. When I go in there, agric, let me tell you the difference. Let me classify agric and yeah. Now in agric, come with this flute what do you call it? Meta. Because and then at agric it up, agric goes down with the up, but a cookie up we are wash. Because up we are double boy. Cow. You are cooking. Okay, boy, Ame. Etatole. Oh, ela tá já o amunem que. Não. Vai, mas vem. I check you. One woman
On a good dog, on a mafia and a good feed dog. Anyway, if you need to get one time, I did. In afternoon. Guy, come on, forward man. Hey, boy, I Hey! Again, alcohol. I don't like it. What is my happy? Anybody can cut. I could go. Alcohol. Yeah, alcohol. I yeah, give me them. Watch him. Let me. Watch now. Give me them. Well, dog. Well, dog. Chill. This is terrible. This is supposed out. Nsogbu mbara nsogbu ezigbo nsogbu mbara nsogbu ezigbo nsogbu mbara maka igbo bi m na kịta Ezigbo egwu gị nwoke m ọpụgokwa ọpụgo nínú ọ na-ekwuoli ya okwu nne ga-esikwa na ya na-egburu oge ezigbo nsogbu mbara nsogbu ezigbo nsogbu mbara nsogbu ezigbo nsogbu mbara nsogbu akọtasịa iru nkọta nkọ ọsịkwa gị kezi ihe ọ kezi ka ịkọtasịrị iru n'ụdị ke nke na-eme spen akwa na iru ajọ njọ mana o nwere ka e ga-esi m ya ọ dị mma ngwa chia nkọta m kezi na ị gotere m akpafuru ọpụgo ọpụgo ịma ka o si eti mkpu ọ bịaga sia mkpu ya onye nzuzu azụzuru gaba sugharịgide ụwa onwe onye ihe dị mma na adị mma anyị jere n'ụlọ anyị lụziere atọsa akpa ezigbo nsogbu mbara nsogbu ezigbo nsogbu mbara nsogbu ezigbo nsogbu mbara nsogbu na nkịta ya dịkwa egwu mgbe m ga-eji mechaa ma isi ma mpọta ọkwụkwụ gị na-apụzi na nkọtọ ọkwụkwụ gị na-apụ ana m achọ ije ahịa ka m chọrọ ije ezigbo ka m bịa fụ yi ọ bụlize na ị na-eje abịa achọrọ m ije mezi isi m mee mbọ aka mee mbọ ụkwụ mana ebe m fụrụ nkọtọ nka ga ahịa gbakwa ọkụ ebe ka m ji ahịa eme ya ọ bụ ma maka m butere nnu gị nunu ọkwa na ihe m ji laik ewu ụmụ nwaanyị nsogbu na-eleka nke elika ya onye nwoke ma na-eme njọ ya oge ọbụla enjoy again ọma eme onye isi na-egodu mbupụta ya ụjọ atụbụ ya ihe nji laiki gị ụwụ na ị mara ka esi eme eme aka ji wee sa ahịa bụ ọkụ ọha onye kwụ ihe dị ya mma a sị ekwuo okwu do onye ọya mma ọ nọ n'elu bedi tụkwe n'isi ya ka cheke ihe mere wee sị ka ịchọ mma ị mara ihe eji mara ụmụ nwaanyị wee chọọ ezigbo nsogbu mbara nsogbu ezigbo nsogbu mbara nsogbu ezigbo
Unyago ene katangana mgbe ine nesi imiga puluzo toka ini Elizabeth nke abi na United States of Akwa Ema onye nebe ga n'iru a oche do otu a iru ga dị ka cause ai ma iru ga abro be so ka ni sugar Romans chapter 12 verse 1 or see anwala wajo ko mo verse 6 Jesus cheyaria jeli we iya ni joko mo ebo di mo ma ko e batago di buogi honey age brother good afternoon brother fubo brother good give me that more you like it hey di buogi join them one nego ka o ke na kuzuru zesi eje ni bi joko mo o ba se onye mu obu na o mutaro nya to na am o na to na am no na am ni na am putere ona manano nga nego no nga ihu ya dị ka ihe obu na ahụ dị gụwa na-akụziri ya akwụkwọ nsọ ya nwa na-amụta maka na obu amụmụ gụwa na-amụ ya nwa na-amụta ị na-amụsị ọ na-amụ agwa ya ị ga-aghọta sọkọtọ mkpuchi ofe m ka iji ya kwa ibe ya ije kpuchiere m ya mkpuchi ofe m ije kpupere m ya story ndị adị n'abalị ije bụ ya aka plantain ndị ezi ike n'ime abalị ka ị na-echatapụ ntabịrị bena na m dewe ka m batakwa n'abalị na ya ọzọ bena nkọtọ na-achọ bena na m achọ ofe egusi ndị ezi ike n'etiti ime abalị ka ije je pụọ rie Kini ne poro me pupo mo yi mer man nega mo yi chime e na mo ba mo na mo se ba go akwụkwọ nsọ Chineke bi n'eluigwe ga-agbara m akaebe na ihe na-eme na m bịa ụzọ ịchọkwa nwanne gị ji ọkụ m nke ihe dị ha ndị ega ka n'abalị isi ike adịghị mpụ ọkpa ụtụtụ ike adịghị ebe nwanne m nọ ndị aka m kpuchie efe m ịpụta ịsabere ya nwanne m ozugbo ana ha ọgwọgwọ ozugbo gịnị na-ezu ozugbo ọ ga mmachapụ gị mmagodu n'unu nne ya mma mmetụ gị aka ga yọrịa isi m mba ike adịghị mpụzie gbam ike adịghị ebe nkọtọ nkọnọ ị na-akụzi ọ na-amụta ọ na-amụsị gị na-amụtakwa ọ na-amụrụ nke ya akwụkwọ nsọ Chineke ga-agbara m akaebe na ụnụ na-emesi ihe ike akpọfuru ihe anyị na-aka bụrụ ihe m na-akọ ka isi ụdị ebubo ị na-ebu m n'ikudu iru nwanne gị nwoke ka ọ dị ka iru enwe nọ n'ime ọfịa oyiru aka m ga-enecha anya wee mebe ya bife mana chiga nke na obu n'ogwu ịlakịrị ya ihe ọgbachi na zip ọ dị ka iru enwe ihe anyị hụrụ na-eru ya ọsọ gị na-eme ọ na ofu oche ọ dị ka iru enwe ihu mbulie baịbụl na ụnụ na-emesi ihe ike nke ahụ nri ị ga-enye m ndịkwa chekere otekwa anyị nkịtị kemgbe mgbara nkịtị ị na-ekwugheri nne gịnị n'oche ifu ọcha na ọbeg ọkọta akụ ịgbata ego nri ị na-akpasụkwa ozugbo tụgo ọwa ihe ga-eme ịgbata ego nri zụkwa ike ka m zụkwa ike ị na-atụm aka n'iru nwere aka na bie na tomato ọgbọ wata ngwa nwaja na ndị ka bie nọ iruburu onwe gị na nri ọkwa nkịtị ka nna agbọ ya ọkwa nkịtị ka nna agbọ ya ngwa ihe anyị ga-emezibezi mee ya ka anyị jezie n'azụ ụlọ ka anyị je gwodoo ya bụrụ nri rie mbụta bụrụ nri ka anyị gwodoo ya mbụta ka gwodoo ya ka anyị gwodoo ya na ndị ka na nke ọzọ mba ọ na ndị ka na nke na nwa ahụ na-eje mee ka mbe ka nje mkpa na ka nwụrụ m ahụ na-eje isukwu m n'ụlọ ka hem na ama enụrụ si oge mere kpa ma nkọta okwu na oge mekwara kpa uche achụ nwaanyị ọ chụrụ ebe ya ọ chụrụ ebe ọ dị nkụ unu echoro na ndị na-agba aja aga m eme unu ọnụ ogologo unu si m agba asịrị
unululu ka ndị mere eme emuji ka eji agbazi Chineke ya ndị mmadụ amaracha n'ihe niile nke kachakwa nke bụ na nwa m agwara m ya agwa na otu dị nkọtọ nkọ onye ọ na-amara na ọmụ mere onye mbe na nke aṅụrụma ibukwa nkọtọnkọ ịma na nwa mbụ n'afọ awọla bastard akwanụ ka nkọwara ya kọwọta nna m biko egbu na-egbu biko sefọla m esolu naanị nwa solu biko chọrọ gaba igbo ya na nwanne ihe mere onwe m ọ dịzi nka nọ na nrọ ga-ebukwa nwanne nwekwa ike ogbucha anya ọbịa gbuo m egwu ọnwụ na-atụzi m ọsọ nkọtọnkọ na-agba ọsọ ga-eme nkọtọnkọ na-agba ọsọ ga-eme akpafulu na chụkwa ya ọsọ agha ga-ada akpafulu chọrọ igbu ya egbu agha ga-ada okpu mma na chụkwa ya ọsọ ga-eme okpu mma chọrọ igbu ya egbu ọsọ ga-eme ụtalị na chụkwa ya ọsọ agha ga-ada ụtalị chọrọ igbu ya egbu agha ga-adị nkọtọnkọ na-agba ọsọ ga-eme nkọtọnkọ na-agba ọsọ ga-eme onye ugo kwasị n'ụlọ agha ga-eme ọtụbasịa nwunye ime agha ga-adị ezigbo nsogbu dị mbara nsogbu dị ezigbo nsogbu dị mbara nsogbu dị ezigbo nsogbu dị mbara nsogbu dị nkọtọkọ emekwere n'ogede nna ya mebuga nne ebubo si na ya tụwa m ime
Nsogbu, ezigbo nsogbu, nsogbu, mbara nsogbu, nsogbu, ezigbo nsogbu, nsogbu, mbara nsogbu, nsogbu, ezigbo nsogbu, nsogbu, mbara nsogbu. Children, am I high? Young one, my one, I'm a not quite this house, young. Oh, we're one then, I'm one for Jerusalem. Amen. Where you up him in your house when I'm good. Oh, God, Look at you. Shut up! That is you. Let me tell you, every man wakes up with an erection, but don't let your erection be your direction. It will lead to destruction. You have run into destruction. Okay, ezigbo nsogbu gaa kpafuru chọrọ ikupu n'isi ọ sị na m tụwara nwunye ya ime nsogbu dị o ezigbo nsogbu dị o oke ntu nyere m aka shut up! We are bloody food. You are an aggravated idiot, a domestic whatever. Okay, to get let me get something. You have to go and meet your what they call them. What they call them? Thank you. You have to go and meet him. Hey! Because more idiots. I went to idiots club. It's good. Me, I'm not an idiot. I'm just a poor drunkard. So poor. I'm when you work it. One agara m n'ụlọ akụ ebe a na-agwazi m na akụ ebe anwụlugo Okay, today was on you. Okay, to yellow Macao. Okay, to the Hutombo. I do him in a Umuken. Oh, my day, I want don't worry now. I will show you love. Yes, you will love. More better alone. Only man. Nsogbu, ezigbo nsogbu, nsogbu, mbara nsogbu, nsogbu, ezigbo nsogbu, nsogbu, mbara nsogbu, nsogbu, ezigbo nsogbu, nsogbu, mbara nsogbu. Okinye, nkọta ọkwa Chineke zitere gị ugbu a. Ọ gịnị kedu ka ị na-ama ka awọ ihe isi emekwa m ihe isi mba ewu iligo yọngọ iligo m dede no kedu ka o si wee dị nna ọ dị ezigbo mma mana ịma nke bụ nke ọ dịzi ime kịta nwanyị the woman dịzi ezigbo ime ime nne ya isiokwu m niile
ga-amụkwa nwa gị ego ihe yi ọ di ya nọrọzi di ya nọ ya na kedu ihe akpafuru na-eguzi ime anyị akpafuru sọrọ igbu bụ isi ọ na-asụzi m ọzọ kịta eziokwu m niile imiri ha paakị ya chee ka a haziere gị ihe ị ga-eme ya gwa gị kịta nwanna ime ihe ị ga-eme kịta o nwewo nwaanụ dị nwaanụ na-efe atụrụ ofe enye etu a nwanne onye elu ala bịa m na-edu gị jee kịta ebe a kịta ọ ga-enye gị ihe ọ ga-enye gị kịta nwanne ilu ofe enye de n'anya ozugbo ọpa ka ara gị na-ele ibe ịchọ ịbụ ezigbo onye iberibe ya isi na-agbagharị ime ha maka ihe a ịgbaka ntị ma ọ bụrụ ya ma bịa ọzọ Okido n'idi egwu Okido n'idi egwu Okido n'idi gba too much Okido n'idi egwu Hey, I love you pass ukwu nwanyị Owerri Okido n'idi Okido iwe onye iberibe ka anyị lawa biko Nsogbu dị, ezigbo nsogbu dị mbara nsogbu dị ezigbo nsogbu dị mbara nsogbu dị ezigbo nsogbu dị mbara nsogbu dị ichime mmadụ ahụ na Jizọs ndị alụkpọ mmanya You are idiot. You are bloody fool. You are bastard. No, teacher, you don't shake a hair. You idiot. You are bloody fool. You bastard. Bastard. I don't hear you, idiot. Then do not only bloody fool. Nonsense. Yeah. I don't know. In fact, Mano bottle for Monday like a negative to Bambo. I wish you the same. If I had a pot of my cancer, you only wish I wish you the same. By the way, a revenue now my own now like this. You know, hey, go down, I see no longer. Put all your good pieces. Dédé ara alákọ̀tọ̀ kò ní yìí ọlọ́gàlẹ̀ ìwé yìí dídì ẹni lójijì ọ̀ndú Let me talk to you. As I talk to you right now, Kotok, I saw him from the other junction. Bruh, you called me on your Yes, you were done. I'm a work, but I'm a blood brother. Karate squad. Back a honker woman. Boy, I don't post the country because what work a move very I got cool as well. No matter upon now. Go to one them. Higher, too far. I'm a you are dead. Il a suicide China. Hey, I'm a girl about Muslim Takabum.
new style of Nsogbu, ezigbo nsogbu dị. Nsogbu dị, mbara nsogbu dị. Nsogbu dị, ezigbo nsogbu dị. Nsogbu dị, mbara nsogbu dị. Nsogbu dị, ezigbo nsogbu dị. Nsogbu dị, mbara nsogbu dị. Nna anyị kwu. Ọgụn. Iwekwa ka arụ si na-emecha m. Ka o si na-eme gị? Ọ na-eme m ka oyi ọ ga na-ama m, na-emekwa m ka hiti ọ ga na-emetụkwa m. Ka ezi ụbọchị nke a bido? Ọkwa abalị 3 gara aga. Ife eme na ị agba mbọ chọọ ọgụ ṅụọ. A na-emetụ nguzoro ọtọ ọkpa na-eche ekim. Ọkpakwa? Ka ezi oge nke a bido? Ọkwa the same day kwa onye na-eche ekim. Ife emewo achọrọ m ije na nke maazị Akpafu ka m jee fụ ya ịghọta. So ị agbadị zụrụ ọgụ mara ife ihe eme ịghọta ka m jee bịa ịma chi na ha agbadị ka m jee ọsịsọ ịghọta. Ya nwekwara ime ka ndị ya ọ bụrụkwa ime nkọta ka arapụtakwa ịhụ na nkwụ ga-egbu m egbu. Ha nwekwana ime ka m dị ife ya nwekwana ime. Nsogbu dị, ezigbo nsogbu dị. Nsogbu dị, mbara nsogbu dị. Nsogbu dị, ezigbo nsogbu dị. Nsogbu dị, mbara nsogbu dị. Nsogbu dị, ezigbo nsogbu dị. Nsogbu dị, mbara nsogbu dị. Nkito. Ọkwa ntalekere je na bụ ife ahụ. Ọkwa eziokwu. Gịnị ka ga-eme kịta? Ka anyị gwa na anaga skuul. Oke. Akwụkwọ na-atọ ụtọ. Ọ na-atọ amụta. Onye ga-eri gazi. Nkito. 2 times 1. 8. Ebe unu si? Ntalekere je ekele gị. Ekelekwa gị nke gị. Anyị na-aga akwụkwọ. Skuul. Anyị ga-aga skuul. Ka anyị wee mụta ife. Skuul go stool. Skuul. Today was Sunday, Kotonko. You na go school. Fellowship. I got money mass. I think I got money mass. Fellowship ngini? Fellowship. Kuma wa ko ke church. You might have a fellowship. That's about one so. Angelina, verse 1. 9. Hey, afami he. Ki o ka church ko na aga Kotonko. Nkotonto akwo afa ga ko shana na obodo niile. Okwa ngigi na to munye mu nna anya akpakuru. Ngini o jikwa mma na achukwa gị ịhụra kwa ihe na-eme Nkotonko. O jikwa kwa ọsọ ndụ gị na o jikwa mma na achukwu. O furu ebe ụzọ side nke maazị Mpadobi. Na jụọ m nsị a na m afọ gị. Ya ebe isi na-abịa kịta kwụsị. Ebe a kwụsị na. Okido. Ụka gbasago. Church. Iwe dị n'obi. I like. Church abasago. Praise the Lord. Hallelujah. Hey. Ntalekere je. Anyị akwụsị. Ife nke ife kwa. Nkotonko ga-eme ịkọta join. Ihe na-achụgharịrị ukwu. Eji ege bi ifete ebe a. Ishu mama obi shọ ndị nọ na di. Jehova lewekwa. Chineke nyere ya aka. Nsogbu dị, ezigbo nsogbu dị. Nsogbu dị, mbara nsogbu dị. Nsogbu dị, ezigbo nsogbu dị. Nsogbu dị, mbara nsogbu dị. Nsogbu dị, ezigbo nsogbu dị. Nsogbu dị, mbara nsogbu dị. Kebi na-aga? Bịa. A na-ala be m. Ị na-ala be gị? Na-ala be gị? Anyị ma na nsogbu ọkụ na-agba na be gị. Anyị ma na mbata nsogbu dị na be gị. Ị na-ala be gị ka ebe isi esi? Gee ntị, esi na aha gị emebughị m. Ụzọ agbara ntị.
anwakwa na anwa nwakwa kwuo ihe dị otu ọzọ ọ bụrụkwa m nwa ka a na-emere dibịa anya nzu otu onye mgbe m hụrụ ihe anya okpokoro nchọ ihe gbara okpokoro anya okpokoro eje nlere ikwikwii eje na be pastọ m ọ bụrụkwa ụmụ ọkụkọ unu na-eje ya chigharị eri n'aka ndị mmadụ emasị unu si weta ọkụkọ ka e wee nye ndị mmụọ mana unu erie ya ejikwana ya wee gafe n'akụ ebe nọ Ogbulaga akwa akụrụ na be gị ka ifu ihe na-eme na be gị Holy Ghost fire Holy Ghost fire onwe ihe jikọ mụ na ekwesị ọkụ na-agba mbe gị ka ọkụ na-agba dikines ịmara mmiri na-ama nsi ọdịgo onye na-atọ m ọgụ nsogbu dị mbara nsogbu dị ezigbo nsogbu dị mbara nsogbu dị ezigbo nsogbu dị mbara nsogbu dị Monica ọ na-abụ m na-ele gị anya arụ a na-eme pụrụsumutu na-egodo ka edezi kịta Monica nna anyị nchenjizigo gị n'anya n'eziokwu ana m agwakwa gị eziokwu ihe bụ uche m maka taa tupu m na-eme ihe a dị otu a m na-akwadokwa kịta ihe dị iche ga-adị ya ka njikwa asịkwa ka m anyị tụọ elu maka ka anyị jee family planning ka ọ ga-agba na-akwụ agwa ka ọ na-abanye ọfụma nna anyị uche mụ na gị na-alụkọ ka ọ bụ ife m chere mmasị ife esiri ike emegoje ọwụ 3 years or 4 years ịma ọkwa ife mbụ n'iche ka ibu n'uche mọni nna anyị ụtarị ga-egbu m egbu Ọgịm Monica Ọgịm na-eme gị bịa isi n'ọgịm na-eme gị Monica ọ na-arụ gị afọ na-eme gị ọgbụgbọ ọgbọ Monica ịdị ime ka m gwa gị eziokwu ịdị ime ịchọ ịgwa m eziokwu kịta Monica ịdị ime ịchọ ka m hapụ gị isi gị ka tupu ikwu eziokwu ji nwaanyị n'ebe ma atọgbu gị kịta na ọ bụ na ịchọ ịgwa m eziokwu family planning ka anyị ga-eme ọ gị na nkọdọ ga-eme family planning ka mụ na gị ga-eme family planning mbara nsogbu dị unu my mens lekwanụ dị oke na ọchịka nwata my mens oge ji na-ekwuere mgbe ọ bụ na-ekwuere I like village you are a person you but you fuck up how I bought Ochi you have taken on you are also called aloe vera what do I think you check very well you find out the kotonko when them planning on show none of them know is helping the barons and needy and less privileged. Boxer say kotonko is willing and able and capable of better one. I don't know if you understand me. I'm a friend, but all the too fertile. I left.
Shut up, my friend. One nigga like you, man, on car. You can't get on the same condition. The man when nigga got on the same condition. Nkotoko does not do with that. You never walk. We are mad in the barrel. All the one using Kotonko. But, oh my friend, since we are friends, Uncle Punk, I will mess. I need to join the Kotonko in this committee of friends. And that's why men should not be in the agenda of this our committee of friends. So what I'm saying is this: I buy a man, I'm losing my life. Oh, we never go for your money. You buy a man who's what Jesus. As you go, I must go to the Pujichaka Lukukola shape. Now, condition again. I was on one like this now. Oh, where you get back to the chair. Imagine, I suggest. I'm a sugar, so that all are so thank you. Yes, you don't go to here. We can do. You go to. No wonder Kotokoja like good wine. Yo, na mara kele mat. Ah, what for can? Eliza. Look, let me tell you, Eliza. I think and I believe everything that I go line Kotonko. They are pregnant. The way you know that here. Who is there? Go, sharp shooter. We're hunter. We're hunter. The willow do. This is what we call in Hoka woman that boy. I don't know. Look at, there's only two things you can make about the one, lack of protein. Two, back in the day during the war, which is kwashoko. Which one is your category? I'm gone. Hey, gina sindika. Kindiga na boroso. Hey, jino mayo. Una kutu kula mako akuma na adu mopere. Get out of there.
nwala. Nsogbu dị, ezigbo nsogbu dị. Nsogbu dị, mbara nsogbu dị. Nsogbu dị, ezigbo nsogbu dị. Nsogbu dị, mbara nsogbu dị. Nsogbu dị, ezigbo nsogbu dị. Nsogbu dị, mbara nsogbu dị. Ezigbo nsogbu dị. Nsogbu dị, mbara nsogbu dị. Nsogbu dị, ezigbo nsogbu dị. Nsogbu dị, mbara nsogbu dị. Nsogbu dị, ezigbo nsogbu dị. Nsogbu dị, mbara nsogbu dị.